Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. Nke a bụ abụ ọma maka Sọnde nke ịnọ n'oge anyị na-eruri maka mbilite n'ọnwụ dị nwa na Jesu Kristi, fourth Sunday of Easter, year C. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa bụkwa igwe atụrụ ya. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. Ụwa niile tijerenu onye nwe anyị mkpu ọṅụ, werenu iti mkpu ọṅụ, bịanụ n'ihu ya. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. Maranụ na onye nwe anyị bụ Chineke, ya kere anyị, ọ bụkwa ya nwe anyị. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. N'ihi na onye nwe anyị dị mma, ịhụnanya ya na-adịghị ebe, tụkwasị obi ya na-adịgide, bido na ndụdụ gaa ndụ, ruo na ndụdụ gaa ndụ. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. Anyị bụ ndị nke ya, anyị bụkwa igwe atụrụ ya. God bless you. Still Father Bato Ezukafo, Father Bato Simple. Follow me on my YouTube channel, Father Bato Music. For this time around, we are having Father Bato Music Challenge on Gloria. I wish you'd be part of it. Just the Gloria you know already, Igbo Gloria, and then either the English one or the Latin one. If you're able to do this by Ascension Sunday, we shall be concluding the submission, and then by Pentecost, we shall be publishing the winners of that Father Battle Glorious Challenge. Be part of it. God bless you.